A ka ọ dị, udo ka mma, aṅụrị ka mma, mana ụfọdụ ji nsogbu yiri ya kwa akwa, yiri ya dịka uwe. Inye m udo, enye m gị udo. Inye m pieces, anyị eme ya na pieces. Enwere ndị ọdụ otu ahụ, ndị ọdụ ka ọdụ kpọbala ọdụ ka ọdụ jegolu ibe anyị. Ekenere m unu, si unu ndewo na mgbede a. Ebe unu si ya n'unu bụ na ngalaba Solid 100.9 FM. Ọ nọ na mba na-ejelu mba ozi. Ọ dị na 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Afọ m ozi ya eji ọfọ ada na ọfịja ji eme ọnụ ada. Ọ na-abịa ịfụrụ ọchị eze ego gị niile a na-adasịsị sọsọ na Solid 100.9 FM ka isi anụ ọnụ. Asị m unu ndewo. Oge udo, mgbe anyị ji eme udo n'etiti na mmadụ na ibie, mgbe anyị ji ekwu okwu oghere anya oye, mgbe anyị ejiri asụ anya agwa mmadụ ife ọ dị. Tata, udo anyị chọrọ ime tata bụ udo ya atọ atọ, ka anyị wee marụ ma eke oke n'aka n'aka n'ezie, ma enwere ndị afụrụ n'anya na ndị akpọrọ asị. Ụmụ ibe, enwere ife bekee na-akpọ blame game. Ndị ọdara iwu eje nga panara ekwe na fadara iwu adịghị ama ama ime echekwa na gị na fanụ panara emekata ekwe na fadara iwu, ọdara iwu eje nga. Fe nwekwa ihe ọzọ ha pasịtara karịa otu fa ya esi wee gwa gị na ọgụ ka ọ sọrọ ya. Efuru ihe a na-ekwu kịta, ọ gị nwa ka ọ sọrọ ya. Ọ bụ na imere ihe dị otu a, ihe dị otu a yara eme. Ọ bụ na imere nke dị otu a, nke dị ibi ayara eme. Ọ bụ na imere ya otu a, nke ọzọ ayara eme. A na-anọ ebe a na-eme blame game. Ihe a ya agbachibe agbachibe n'oge o jide onwe ya ghasakpọọ. Maka gịnị? Maka na ibe anyị efilere na right ha ịzọta title ha. Ụfọdụ oge ka ọ na-abịa ife mee, ofu onye ebie the brunt, si ee, ya bụrụ kenezie nnọọ, ya debazie kene nnọọ, it's me, that's okay, ka udo were chia. Ọ bụrụ na onye ahụ amaghọ ka esi aga isi onwe ya, ọ bụrụ na onye ahụ bụ iti, ọ marọ ka esi edefend onwe ya, mana o nwere ka iyi esi wee gaa isi onwe gị, ịdaa iberibe n'afọ nne gị, ịdịcha ka ewu Lokoja. Even though na ewu dịkwa ebe niile, mana amara m ihe eji akpọ mmadụ ewu Lokoja. Ndị Lokoja, gharịbanụ, gharịbanụ. Amara m ma enwere special effect ewu side ahụ, mana it's not an insult, it's just a cliche that needs to go, and ka ọ nara ọsịsọ ka ọ ka mma. So o nwere ka ihe esi wee gaba isi onwe gị, ị na-emegheri ya emegheri, o end ya up na blame game. Na mgbede a, n'oge udo a, ndị mmadụ na-efesi the repercussion of consequences of mistakes ha mere mgbe dị ka mgbe. Repercussion a abịa, ọ dịcha ha ka enwere onye na-achụ ha. Oge ụfọdụ ife na-eme gị, o nwere onye na-achụ gị. I hope people know this. Or just your recklessness, your reckless habit in trying to defend yourself all of the time, shifting blames from yourself to someone else, ka e wee ghara ịgụ ego na ndị wuru onwe ha n'ala. Ịbịa ibu ya onye ọzọ, even though sometimes na ọ ya akwa abụghị nwawo, but those defense ị na-aje ime adịghị necessary. That's what I'm trying to say. O nwere ike ọ bụghị gịnwa, mana in trying to defend yourself, you end up, you dabble yourself in something bigger. Ihe mee, ịdị tempted, ọ na-eme everybody imake sure na aka gị adị ọkụ ya. Anyị akwa akpọkọta ihe akpọkanye. You try to protect yourself and then blaming someone else for your serious mistake. Ụfọdụ anaghị agbakọ. Ọ bụrụkwa na ihe dị daring, life endangering, kedu ihe a ya eme? Kedu ife a ya eme? Ọ bụrụ njọ ogbugbu, kedu ife a ya eme ebe ị na-aga kapụta onwe gị na ya na-ebu ya onye ọzọ? Ụfọdụ ndị nọ nga tata n'ife ife onye ọzọ metere abụrọ ife fanwa metere. Maka gịnị? Onye mere ife push go the blame to someone else. Onye nyụrụ nsị n'ụlọ ụka ewerugwo nnọọ Baịbụl fichara ike, were blame shift wuru business partners, dụọ azụ, pịa ahụ bingo, kụmarịa mee n'udo dị. Onye ọzọ a na-ata afụfụ ife onye ọzọ metara. Ị na-ekpe ekpere n'ụwa a, ị na-ekpe ekpere, Chineke ekwene ka ibu onye ọzọ dị gị n'azụ. Unu anụkwara Igbo nsọ? Gba mbọ kpọọ ya mkpa. They are not thinking of a way to solve the problem or finding a solution to the problem. Blame game constantly takes the lead. A very toxic thing n'ime friendship. Ọ na-eme mmadụ, people turn against each other and start attacking each other steady instead of ịchọ otu a ya esi wee dị accountable, otu a ya esi wee kpaa nkata dị open, oyoro anya oye, onye ọwụ na amara oke mma na uri ọgbọ, wepụ division n'akụkụ, accept all the responsibility, o weta a solution of being focused in approaching the problem. Ụfọdụ a na-asị, maka Chukwu, ọwụkwa m. I swear to God, ọwụkwa m. Chineke gbuo m ma ọ bụrụ m. Ọ onye dị otu a dị otu a, onye akọsụrụ ihe a dị otu a, ọ ihe dị otu a dị otu a, onye akọsụrụ m ji wee suo onye a. Ọ nekwa anya o, enwere ndị na-awụ nnọọ ha ya anyakata moto vuu, ha na-ene anya n'aka nne, fa anaghị ene anya n'aka ekpe. Fa nọkọta ịnụ gwee n'azụ gị, ọkwa ịnụ gwee n'azụ gị, ọfụta ọ na ịdafe ụzọ, ọbaba mba, ọ na-eti mkpu na-abara gị mba, ịdịzie ka okpu ị na-enene, ọ na-etiri gị mkpu na-abara gị mba. Ọ nyarụkwara moto fuu bịa n'azụ gị, mee ya gwee, kụọ gị, ọ rịpụta, vuru ụzọ rịpụta, ọ babara gị mba. Kedu ihe ị na-agbara brake n'ike ka ị na-afụ ụzọ? Kedu ihe ị na-agbara brake n'ike kịta? Ọkwa imebugoro m anya ọkụ m. Onye suru gị na-aba mba ahụ, imebigoro ya trafficator, mebieri ya anya ọkụ ya, mebieri ya bumper ya. Ọ bụrụ ndụ keke, imebigoro ya front grill ya na ngwongwo ya. Ị na-enene ya, ọ na-ahawo, ọ na-ahawo, ọ na-atụni ọdụ ka enwere ebe ọzọ onwe ya fọrọ apart from ihe ahụ ị na-afụ, maka iji dị taa ya isi o jebe ihe debe anyị. Blame game, ọ ihe m na-akpa na mgbede a. Udo n'etiti ndị ọ na-abụ fada iwu, fa anara eje nga, n'etiti ndị ọ na-abụ ife mee, fa yara ekwete na fa ghọtara ihe mee na accept all the responsibility, hold onye to themselves. Ee, ọ bụrụ na o mere mmebi ya bụrụ kene na ọmụ, no stress. Fa achọba onye fa na-atụ aka na onye fa na-asị na onye nwa mere ya. Gịnị na-akpata ihe ndị a? Ego super one. Enwere ndị na-asuffer complex n'elu ụwa, and ịma na complex dị n'ụdị n'ụdị. Enwere superiority complex, nwee inferiority complex. Ha na-abọ dị njọ, mana ọ dị ka nke superiority complex wụ nke kacha awụ mmadụ n'ala, because ifu onye superiority complex na-aya, ọ na-achọ ịsụ oyibo even mgbe a na-asụ Igbo, ọ na-achọ ikwu okwu mgbe ibie na-emechi ọnụ, ọ na-achọ notice me mgbe ibie dara ji dinara ala na-arahụ ụra, mgbe ibie ji ekpupụ ugogbe anya ka o ji ekpu ugogbe anya, mgbe ibie ji ehicha isi akwa anakpụ ụra ka o ji eyi akwa apụ apụ, mgbe ibie ji eme I chopta snot ka ọ na-eme ngaramara, like o nwere onye dịka ije ama. Onye superiority complex na-aya inwego problem n'elu ụwa, maka onweghị ihe ọbụla onye ọbụla mere dị mma, sọsọ nke nyanwa mere. Enwere ihe ọbụla iyi n'ahụ dị mma, sọsọ nke nyanwa yi. Enwere shoe ọbụla ịgba n'ụkwụ dị mma, sọsọ nke o gotere. Ọma afa shoe niile dị n'ụwa. Ọ ma afọ akwa niile dị n'ụwa, ọ ma afọ ego niile dị n'ụwa. Ọsụ ya dị mma, o nwere onye ọzọ dị mma. When you find people with so much pride, cheta na pride na-ebe ebuje mmadụ ọba. Proud, when you're so proud of yourself, too proud, you onwe ihe dị njọ na igwe ị nwere pride. Everybody needs a pinch of pride. Mana mgbe ọ hapụrụ pride baa na proud, enwere onye dị ka gị, ka ndị ka ndị nwụọ, like everybody na-adị gị ka chakrimite n'anya, nwere ihe iji mmadụ kpọrọ. Ọnya na-emekata mmadụ ọ naghị accept guilt o mere, ọ na-achọ the blame game strategy, otu ọ ya esi wee bụrụ ekwuo ihe ọjọọ ayaghị agụ ya na ya, because nọọsọ ya na-afụ Chukwu anya, so ya na-abụ ọnụ ụzọ eluigwe kụọ, o jebe eluigwe once. Unu nwawo ndị njọ, unu nwa na-eyi trouser, unu nwa na-eji ọkụ mmụọ direct. Mana ifu omume ya so onye ụka ojogbuo udene sigbuo nka. Ụfọdụ anaghị ama mgbe ha ji eme ya, shifting blames to others. Di na nwunye ya ebi n'ụlọ, a na-ekwu okwu ihe mere n'ụlọ, nwaanyị idebere n'ụlọ a na-agọ na-agọnyu anya na ọ bụrụ ya mere ya. Ihe na-agbakọ n'ime isi gị bụ na ị nọ n'ahịa kemgbe ụtụtụ, onye da mere ihe a, ebe ọ bụghị gị mere, and ị maghị onye merie. Gị nwa nọ n'ụlọ a, ụmụ gị nọ n'ụlọ a, naanị gị nọ n'ụlọ a, mana ị maghị onye mere ihe a. It's a shame. Esi ya nọọ maka na o deziri ya nya na o deziteghị ya na ọnya mere o ji wee gbakapụ. You just shift the blame to someone. Behold, ọ bụrụ di gị, di gị na ha na-abata, ehe, hụ na ihe ahụ ị rụrụ nyaa ọ gbakakwara taa, ọ gbakakwara taa, makwa m ihe ị rụrụ arụ ihe ahụ. Instead of you to be apologetic, mana ịma na ihe ahụ ị rụrụ nyaa anyị jekwuru na imetụ ya aka ọgbaka, biko ka wee mechaa ije rụkwakwa. That's a better kind of narrative. Mgbe ị bịara go di gị na ihe ọ rụrụ nyaa na ọ rụtaghị ya, na-eje ibitu ya aka ọgbaka, na ịghọtakwa ihe a rụrụ arụ ihe ahụ na ihe ọ rụrụ arụ, emekwa anya jee rụkwaba. Ọ bụrụ na ya ha arụkwa, anya jee kpọọ onye ya arụkwa. Iwere ajọ ọnụ sue, shift blame, shift jenye pịa ahụ kụmarịa asa onye emetụrụ dịtị emetụkwana m ya aka ọfụma, ọgbakọ ọnụ gị akara. It's so shameful. Ignorant is not an excuse n'ihe na ihe ọbụla. Ifu onye ọbụla anaghị ekwete n'ihe o mere, asịnwu ndo ihe niile kọgbadorie n'ụwa. Anybody who doesn't admit ihe o mere, you never ever admit that you're wrong, ọnya na-ebute blame game. Ị na-ene anya sọsọ n'ihe mere eme na nke megburu eme na nke megburu eme na nke megburu eme. You're not seeing the future. The future for you is bleak. The previous things was bright. Onye eriri eri ka erigogo poropara. Ha anaghị afụ ndị na-eme blame game, anaghị afụ na enwelu future na posterity the more brighter than the past. Ọ ha were channel the strength ha kwesịrị ị na-eji wee na-epush ahead, ha ewere ihe na-akụ nagaba ndazụ. Ị na-akọ echi, ọ na-akọ nyaa. Ị na-akọ ka esi eme ihe, ọ na-akụ nagaba ndazụ, na-akọ aja aja. Ị na-awọnda ebe ka onye asị. Ị ma na ụmụ nwoke na-awụ ha nụchaa nwaanyị, ha nọkọta jụọ, ekpuchidiri m akwa ojii n'anya m were nụọ nwa? Ị dịcha ka onye eriri eri life, because ịdị ihe na-esi n'ọnụ apụta anaghị adalikwet gịnị, anaghị eche ofu ụdị echiche. O seghidere gị, ọ naghị achọ ịma ihe ị na-eme ka ọ dabara gị na ya na-abọ. So ihe ọ madebe bụ onwunye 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 onwunye. Then if na ịgbazieri ya ọnụ, peradventure onwe nwe obere gbese, ọ sịghị na ọgụ ka ọ sọrọ ndụ ya ji wee yasa, ọ kụchara gị ụkwụ, ọgụ ka ọ sọrọ ndụ ya ji wee yasa, iji wee nye ya mgbazi ọnụ ghọrọ ya ahịa, i wee go push onye orie ego ya, i wee mee nye nke a wee ghara ịpasị. Oh my God. Ihe m na-agwa unu bụ a very terrible scenario, enweghị ihe eji atụnyere ya. Blame game. Ọwụkwa m amakwa m, ọwụkwa m amakwa m. Ọ na-asa aka ka onye na-ara Iran. I'm telling you, finding it very difficult to apologize. Or the terrible, very irresponsible behavior to justify their own stupidity. Fa nnọkọta iwere ọnụ ha anyara ọfụ, were ọnụ ha agba speed dị oke egwu. Before ị na-ekwuchaghị ọsọ, "Hey, why shouldn't I? Ee, ọma ya emegwe m ya, why shouldn't I?" Imechaa karịa n'oyibo, oyibo ọ ma asụ. Ị na-abrought ya up, ọ na-abrought onwe ya down. Ị na-asụrụ ya Igbo kama ọ ya emaintain pace ya n'Igbo. Ọ dị ya nke mkpụ nnu na ozu ọsa, o jesụrụ oyibo. Oyibo kịta anụnwa isi etira oyibo, kpọpee oyibo ka mmiri na-ezo ezo. Ọ laishia ime sị gị, "You're just talking nonsense, you're speaking English." Oyibo ya agwụgwọ. Ịsụcha n'oyibo idaji na ọbụrụ mụ bụ na ọbụrụ mụ o mee mekọtasị gị ndo. O shift the blame, o tinye gị chikwuru gị waka n'elu ya. Ị mara ere ị na-adọ edo. Very finding it difficult to apologize to others. Every time they believe they were treated unfairly and then feeling sorry for themselves over nothing. Ọkwa ifuru imekata mekata mmetọ oyi, mere m ebere, mere m ebere, like metọ oyi complainant nke gị unfairly, chagharị ya biko. Nwere ihe emetere emeta ya mma, o emereme emeta ọmụ ka ọ bụ nyere ya efe. Ihe niile a na-akọ na-adalikwa etu ọ ma ọchị eze amụta gị ife ije. Oge udo na-abịara gị kwa Fridays ma ọkụ 5 ruo 6. Mgbe niile merụ m ebere, mgbe niile ọ na-ebe ọnwụ ọnwụ, emegbu onye edu n'anya, akọcha anya, agwụ ya okwu ọjọọ, asụ ya ka ama ahụ, nweghị onye laikiri, nweghị onye lọbụrụ ya, udo adịghị na ndụ ya. Maka gịnị? Nwere onye fụrụ ya n'anya. Ihe a ka ọ ya na-agụdo na-agụdo eme ya ihe onwe ike ichefu ya n'ụwa a. Ọ ya na-echeta ya ka ọ na-echeta ya, ka ọ na-agbasa onwe ya wicked, chee na ọ na-agbasa ndị ọzọ wicked. Ọ na-ata eri anụ onwe ya, chee na ndị ọzọ ka ọ na-emegide. You're not doing no one, girl, guy, nwa onye ị na-eme. Stop playing the victim all of the time. If you are powerless to change anything in your life for the better, mgbe niile eme emekwakwa eme emekwakwa emekwe ihe akọ ya na-agụdo ka reason mmadụ ji find di ya na-emegbu onye du n'anya, just to avoid responsibility. That's what's up, guys. Just to avoid responsibility, ka ọ ya abịa gbaziere ya ọnụ ya, ha si ya ma enye otu a ma ọ ma enye otu a, because they are not usually listening. Ihe ha na-eme kwụ ha ọtọ n'anya sambe ya all of the time. They don't hear you. Ha na-egegodu gị ntị, ha just were nwee ntị eleke ha kwụwa ya na ọ na-aba na ntị nke a, o si na ntị nke a na-apụ, iche na mmadụ ka ị na-agwa ya hoho. Ikwucha ha ọkọrọ kpọfinga na-ejewa ejewa. Ịjụ onye ka ezigbo ihe emego na ya kpara, ọ na-asa anya ka oke apịara. Just to avoid responsibility, they resort to blame game. Ịbịa na ụmụnna ha juru eju, okwu ba ha na-ego ụmụnna ebekwara. Ee, ọkwa sị m si na-enye otu a, wee sị na ya eme ya otu a. Ngwa, ọkwa osisi na ya ngwa eme ya na unu awụgo na-ere ọdụ. Ndị a na-ekwu ka ihe a ya eme ya, enweghịkwe na ihe a ji eme ya. O mebigwo bụ na o mebigwo nke na jikwa eme nwa nke eri, nwa nke eri jikwa je ebe nwa nke eri, nwa nke eri ihe na ka a ga na-akọ, a na-akọ mgbuwa, just to avoid responsibility. It's a crazy idea in the Bible. Inwe ha na ụmụnna, inwego ezigbo showdown. Ndị blame game, ndị enweghị ike ịpasịtara mmadụ uru kọbọ, sọsọ mgbe ihe ahụ mebiri. Oo, ọkwa gwara m unu. Oo, ọkwa ekwuru m ya ekwu. Oo, but mgbe nke ahụ ekwutere dị mma gaziri mma, fa ya ha emekata tuo ugo sị gị, "Ai, ihe na-ama ya nna o, daalụ o, ahụ izego." Enweghị ike ime. Ha enweghị ike ime. Why? It's not from them. The advice wasn't from them. It didn't come from them. Inwe ịdị ndị a, ị gaghị a-like onwe gị, ị gaghị a-like onwe gị chaa. Just to protect their reputation, repute ha enwe, because they are constantly being stupid. Onweghị reputation, because abịa odebere gị ahụ linweche perfect image. O jikwa ewere ụtụra chaa, mana ọ na-eme mpụ arụgharị orie eme ọtọnọ eme ihe asịsị eme. Na ọ bụrụ na ọ nke nọ n'ụka, o jiri ụka hiri isi were ya gwọọ ya jụọ, buru ya n'isi na-eme mmadụ chachacha, creating a very perfect image asị onye na-ahụ Chukwu anya, na-arụ ndị mmadụ jankara. Chineke nnabara ekwensu mba, wezugara anyị ndị aghụghọ, ndị aghụghọ na ndị arụrụ a na ebe ọbụla ha nọ. Chineke nna wezuga ha n'ọnọdụ ha, maka na ọ bụghị ezigbo ihe ka ọ bụ. Ndị be anyị, ọ na-agakwa? Ee, ama m na ọ na-aga. Ebe unu si anụ olu mbụ na Solid 100.9 FM. Ọ nọ na mba na-ejelu mba ozi. Ọ dị na 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Ozi eji ọfọ ọgwụ afọ. Ụmụ Igbo, sometimes they want to protect their ego. Ọkwa ifuru, ee, ọ bụrụ na okoro etorughị etoru wara ọgọdọ, ọkwa breeze bịa ofere okoro ofere ma ọgọdọ ya jee dumpụ ọnya na dumping ground ebe ahụ gburusu na-ekpofu dirty. Ọ bụkwasị you destroy the reputations of others just to protect yours. You don't have any. Enweghị ihe ị nwere. Ịbịa kọrọ mmadụ, kọtọ onye akpa mkpa, i were bụrụ onye dị mma, ewere gị na-ejiri gị ama atụ. You lie. Enye ejighị m atụ. Ịbụ ọdụkọdụ kpọbara ọdụkọdụ jee zụrụ. Enweghị ihe eji ga-eme, because you want to control others. Yes, ụfọdụ chọrọ just to be in control, be in charge, and then bring the blame game like no man business. They never ever take responsibility for any evil in thing ha mere. Ha na-achọ onye ha ya awụ ya n'ahụ, ha ya achọ onye ha na-agị ya. They just bring in the blame game for nothing, absolutely. O were bụrụ ihe mwute dịara ụmụ ibe, just to control people and then hide their incompetence, because all of the time, most of the time, ha dị very incompetent. Ana m anụ ụfọdụ ndị enwe ihe gburu usoro n'Enugu gburugburu bụ governor anyị, His Excellency Chief Lawrence Ugwuanyi. Enweghị ihe gburu usoro n'Enugu, enweghị ihe gburu usoro n'Enugu. Ị na-ekiri ndị na-ekwu okwu a, ifu no his commissioners, ifu no ndị na-arụrụ ya ọrụ, no his SAs, no his PAs, no his nke a na nke a na nke ọzọ niile. Ị na-wonder, ah, well, so you all knew na onwe ihe ọ rụọrọ unu, and you're not able to confront him, to tell him, mana o kere ego unu ejekere. Chineke nnabara ekwensu mba. And sometimes they don't even go to the interior villages jefu ife ọrụ. They don't. Ha amaghị ihe ekwe na ọrụ. Ọ n'ikpeazụ a ka ndị mmadụ na-ama na ndị dividend of democracy Enugu steeti wuoro bụ ndị villages. Ha na-achụ ya na township. Ha ya nọ na chatroom te ndị onwe ha, kọ ndị onwe ha, te ndị onwe ha, kọ ndị onwe ha. Eme blame game. You kwesịrị ịbụ his eyes, ears and nostrils. Enweghị ihe ị na-agwụ ya, mana ịfụta itikarịa ya na mkpube, karịa ya n'akwa, ije akwa n'azụ ya, je dọbalee, rie shasha, taa shasha, ṅụọ shasha, ịpụtazie ịkọchawa onwe gị, che na ị na-akọcha ọga. Shame. Blame game. Ọ ihe m na-akpa maka ya. He didn't do well. Who is to be blamed? Anyway, anyị, because enwenughị ihe ọbụla ụmụ Ejiofor dere na text message to Governor Ifeanyi Ugwuanyi's line that has never received attention. God bear me witness. Enwenughị. But you all na-eme this blame game will never ever write him at all. You will not. Ọ kịta nwa ọ dị njọ, onwe ihe ọ rụrụ. Onweghị ihe ọ ma eme. Ee, ọsọ onweghị ihe o mere. Ee, ọ na-ewepụtara anyị mmadụ. Kedu ihe onye ahụ ya eme? Blame game. Ọ ka eme agha, ọ ka akụ na gaba ndazụ ka o bido asị ya n'isi. When you have the way ihe esi mee ya ka ihe dị mma, ebe a ka anyị na-anọ na-ekwu maka Chidimma ndị Ife obi na-agụ afa ebe a, they received attention. Ọ dịcha ka egwu dịka ụra. People who do blame game just justifies their failure, their mistakes. I justify ya, ha emewe blame game, ha chọba onye ha na-aga ya aka just to avoid punishment, just to avoid punishment. Kedu ihe blame game na-eme na ndụ mmadụ? Ọ na-eme gị lose your reputation and respect. Ọ na-eme gị ndị oyi ga-agbara gị ọsọ, lose your relationships. Ọ na-eme gị lack ya improvement n'otuto, maka ya ha enwe growth ma ofu. Kedu ihe a ya eme ndị blame game? Because ọ dị mma na ama ihe a ya eme ihe nka. Look inward, ka ọnya jaja, break down the process. Gịnị kpatara ihe a? Gịnị ka a ga-eme ya? Give it a thought. It's not rocket science. Focus on the problem. Chọba ihe a ya eme a solution, not the person. Focus on the problem. Think about the solution, not the person. Remove emotions. Wezugagodu ihe ahụ n'obi gị. Think about well how to do it. I'm telling you, Solid FM got burnt on a certain Saturday, and in 24 hours, we were back on air. Oh, Chineke nna. When you work as a team and a family, ị ga-aghọta ihe ahụ that day. When you work and you're happy with what you're doing, you're happy with onye bụ ọga gị, you do not want him to fail in any way, neither will you want yourself to fail. We all gathered, ma ndị nọ duty, ma ndị anọrọ duty, we shared ourselves. Ụfọdụ nararie agụaba, ụfọdụ nararie spa, ụfọdụ nararie n'ime Solid FM, straight up, makeshift studio, straight up, anya na broadcast back. People didn't believe that even a flash did not come out of our studio. It burnt chaka chaka everything. So ndị be anyị, look for the problem, focus on it, chọọ the solution, not the person. Ọ gaghị anụkọta jụọ kedu onye mụrụ ọkụ, ọ gịnị mụrụ ọkụ. Anyị ji aka anyị jee ebe ndị gbere ọkụ iruru ọkụ ji wee bịa na be anyị, bịa mụọ be anyị ọkụ. Before ọ gaghị a na-eme Jack Robinson, anyị erugori ebe ahụ kpọrọ ndị agha, ndị agha ude anyị a na-edegwa already before ọ gaghị na-anụ sound ya o were buru ya. That's what we're talking about. Remove blame game. Chọba the solution to a problem. Ọ dị ezigbo mkpa. Remove emotions. Onwe ihe eji eme. Mere ebere, mere ebere. Enwe ihe eji eme. Lead with inquiry. Jụọ ese. Mara ihe na-aya ihe a. Kedu ka a ga-esi mee ihe a ka ọ kwụsị ime? There's constant repetition on this particular thing. Gịnị mere o ji eme constantly? Ị chọba ihe iyi eme ka o wee bee. Be humble in doing this, because iweta arrogance, ndị be anyị enyere gị efe, ndị mmadụ ma enyere gị efe. Be humble. Ọ bụrụ na ị nidiri isi ndo, ịgba mbọ si ndo. Apologize when you're wrong. Si ndo. Jụọ onwe gị, how did I contribute to this problem? How did I contribute to this problem? O nwere ndị bụ our regulators. Ọ na-agba anọkọta ha dete leta asị na ị mere nke a, mekwa nke a, mekwa nke a. Ị na-awonder ya ekwu okwu chacha. That's what it means. Ị bịa na redio ikpo egwu na, but for how long will it continue? Ị na-echeki na ị nọgokwana na redio for X amount of years. Does it mean you've not been doing well, or have you been playing on the radio? Ị na-awonder. Ngwa, kedu ihe mere eji ewetara m leta anụnwa constantly? Is there things that I'm doing that I'm not doing well? I readjust tụọ leta abịadebe. That's how to go. Enwere ihe dịka blame game. How did I contribute to this problem? I readjust tụọ, change ya, apagharị egwu, apagharị ọnọdụ. Idea bụ aka ọrụ. Take responsibility, focus on continuous improvement. Echezina esi ofu ebe, achọzina onye ya agụ aka, achọzina na ọbụrụ m ọgụ achọ. Emezina ihe ahụ na enwere ihe eji ya eme. Ịbịa na parastatal ebe ị na-arụ ọrụ, carry everybody along, be there, mebe ihe ka ihe yie ihe. Ọ bụrụ na ị nọrọ ya, ama na ị nọghị ya, a na-ama na ị nọghị ya sharp sharp. A na-eche kedu otu anyị esi mee ihe a, na ọ bụrụ na onye a nọ ebe a, ihe a ya ha eme. Onye ọbụla na-agbagharị, ọ bụrụ na onye a nọ ebe a, ihe a ya ha eme. Wetin dey sup? Onye ọbụla na-agbagharị. Ndị be anyị, ọ naghị atọ ọchị, ọ bịa tọọ ga-echeba. Ihe anyị na-akpa na mgbede a na Solid FM bụ blame game. Ifuru onye ọbụla dị successful, onye ọbụla dị successful na-etake the full responsibility of their wins and losses. Njakịrị n'azụ, ha adịghị eme blame game ma ofu mkpụrụ, because their integrity dị at stake. Fa adịghị go through life pointing at fingers and making excuses. Ha na-adị proactive instead of being reactive. Steady, ha na-move forward in achieving their goals and dreams and taking responsibility for every step of the journey. That's how to go. They refuse to play this victim constantly. Instead, fa na-eji lessons ha mụtalụ from their school, hard knocks ha nwetara on the way, as a stepping stone ha ji arịgoro ladder ọbụla rather than crutch of mediocrity. Onwe ihe eji eme. Ọ dị very easy make excuses, ọ dị very easy itemize excuses mbụ a problem dị arụ mmadụ, mbutere hardship na ndụ ma na ndụ organization, mbutere character flaws mmere mmadụ eji ha akpa agwa dịka mmadụ. In fact, just about everything. Mana mgbe ọbụla ị naghị acknowledge your mistakes, ịtọ na-eto mmadụ aka, ejikwe mmeri, ejikwe mmeri, ejikwe dunagha, ejikwe dunagha, ijikwe ghara ime maka ihe dị otu a, ị na-enyegheri excuses, you cannot make progress. You can cash this word in any bank. Mgbe ọbụla ị na-play the victim, ị ga-surround yourself with sọ iwe, ị ga na-adụ azụ resentment mgbe niile, mgbe niile. O nwere ezigbo ihe na-abata gị n'isi ma ọ n'echiche, because you're filled with negative thoughts all of the time. Mgbe ahụ BP abịa, mgbe ị bukwara aka n'isi, isi ọwụwa abịa, ọ dịghị nke jee rahụba ụra. Before ị na-arahụcha, depression na-eso ya. Before ị na-ama ihe niile ị na-eme, chronic disease abata ya. Ịyawa ụmụ winzins and binzins, enweghị ihe ịma ọ bụ akpọwa aha ọkpọ nturuke na ụmụ ọrịa ịmaghị ebe o si pụta. Ọ bụrụ na ị ya succeed in life and in business, you have to own your current reality, the good, the bad, the ugly. Sọọsọ mgbe afọ ka ị ga-etekinwu ezigbo agịrịma action ịgbanwe ngwongwo na orime agana gbara gị gburugburu every circumstance. Ọbara, yes, ọbara. Ibu na onye isi onye ike ịhụ ha ọmụ egere gị hụkwararị nke achị n'aka ebe m na-enye lekchọ iji anụ ya isi na ire anụ ihe ya gbaga ege ntị m obere ịnụrụ ya. Ndị be anyị, onye ọwụna rekọdụrụ meseji anya, gba mbọ shie anya. People need to know why we are laid back. People kwesịrị ị na-ama ihe mere na anyị anaghị aga n'iru. Oge ụfọdụ onwere onye na-achụ gị na village, Onwere onye na-achụ gị, onwere onye sendịrị gị iji ego one a na-achụrụ gị, onwere onye na-afụ gị sef. Everybody ekpu m goggle, adị m afụ ụzọ. Mana ụfọdụ uche na a na-achọ ha, ejikwa eme ha eduna ha, achọ ịkpọgbu ha, enye ha nshi, enye ha nka, emekwe ha. Stop it. Ọwụkwa m amakwa m n'ebe ifuru ebe a, afụkwa m ya. Ihe ị nọ n'okpuru ụkwụ gị ka a na-achọ achọ. You don't even know how to explain it. Ya ha take the responsibility to look for it. Ị nọrọ na-agụdogodo ngudo ọgụ na-ewere bịa ịnaji ịga ịnachagwori namina anamina. A na-enyekwa m stars na Facebook, ndị be anyị, maka na ọ dị ka unu agbanwego. Ịchọọ inye m stars, ije na live broadcast anyị efu give stars. Stars help us create content. Ọ dị mkpa na unu na-enye m ya bụ stars, ka mụ na unu wee dọ n'ezigbo mma, ka m bịa na-eme unu obiọma, maka lecture m na-enye unu ebe a nụnwa free. Ọ karịkwa na akarị. Ee, ụfọdụ na-eshow dị some love, nyechaa anyị ma credit. Amazịkwa m ndị nke na-enene anyị kịta, ma ụbịam anụnwa na-aya anyị na Naijiria, ọ na-ayakwu n'unu ndị nọ ya. Chekine nna ya ọfụma, ụmụ ibe. Ọ gakwara? Ee, ama m na ọ gara. Ebe unu si n'unu mbụ na ngalaba Solid 100.9 FM, ọ nọ na mba jelu mba ozi, ọ dị na 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Afọ m bụ Oziọma Ejiọfọ, ada na ọfịja ji eme ọnụ, ada ọ na-abịa ife ọchị ezi ego gị niile adasịsịa. Ụmụ ibe, production ma onye mere ya bụ Esther Eze Nzubechukwu. Ana m eme isikwana ya bụ nwa ihe dị egwu. Ya bụ nwa nwere ngabasị, nwa ọgbọ na-eji enu ọkpụkpụ. And ọ na Solid FM ka anyị na-anọ kwa aka zụpụta mmadụ, tichaa anya aja, si ya jee na ọ ya adịrị gị na mma. Esther, asị m gị jee na ọ ya adịrị gị na mma, na ọ ezigbo nwa ka ị bụ. Ozioma, I love watching and listening to you always. You speak wisdom. I wish that we can hear and change. God bless you. God bless you too. Titus. Ndewo. Ihe ukwu mere ga-adị ndụ. Ndị niile na-enene m na Instagram, ekene dịrị unu. Ndị niile na-enelụ m na Facebook, ekene dịrị unu. Please share to others. Share to people so that people can hear us. People will enjoy what we've done. People will learn. Enwere any other learning formula? Ihe niile abụrụ ịbịa na social media agba ọtọ ete egwu. Enwere ndị akara aka ha wụ ọgụgụ egwu, nwee ndụ na-ete ete, nwee ndụ na-ekwe ekwe, nwee ndụ na-apị apị, nwee ndị na-agụ agụ, nwee ndụ na-ekwu okwu. Ị na-enye m stars, obi adịrị m nwa mma. Ndị onye nyere m ya bụ stars, ehe, Charles Junior, God bless you, thank you so much. Onye magbiri m stars 300, ọ dị easy inye m stars. Ọ na-adị m mma n'obi, maka ije na social media platforms anyị, clickira "give stars" under the live broadcast, ọ ya ebulu gị ebe ị eje tinye your either debit or credit card, itinye nke ego na ị chọrọ igolo anyị. A na-enyekwa stars 50 naira, 100 naira, 200 naira, 300 naira, 500 naira, 1000 naira, 10,000 naira and the rest of it. Daalụ rinne, ekenere m gị, sị gị ya dịrị gị na mma. Thank you so much. Unu kesa ozi a, ọ ya dị m mma. Ka m rapụ unu n'aka UC the MC. Ọ ọga m, o nwere bow leg mara mma, bụrụkwa ụsọ mma. Ọ ọga anyị na Solid FM. Ana m asị anya dịrị ya n'ezigbo mma. Ọga nwere ngabasị dị oke egwu. Ndị be anyị, nsị unu ya dịrị unu na mma. Weekend a mara unu mma. Ọ bịara ebu unu, ya gbuo onwe ya na ọ bụghị ajọ ọgwụ. Onye gbuoro unu na unu ya adakpu n'ime ya, ụmụ ya adakpu n'ime ya, ka o test ya ka anyị maa ka o si adị. Udo dịrị unu o. Ebe unu si n'onu mbụ na Solid 100.9 FM, ọ nọ na mba jelu mba ozi, ọ dị na 10B Savage Crescent n'ime GRA n'Enugu. Ekene m ndị be anyị, si unu ya dịrị unu na mma. Bye bye. Don't sleep, don't sleep. Wake up. Welcome to Hotel New York, long away from home. Okay, At actually, Hotel yeah. New York, Nna. we pride ourselves Court grants Obi Atiku's request to inspect 2023 election materials. Confirm. Abịara igwu egwu ebe a. Affordable price. Anaghị achị ọchị. Because I nwere anyị expect.